Mmirienweilo bikonu si nyechanu nwatakịrị a ma isi ọ dịzikwa ya mma. Eze ekenekwa m unu. Ọ native Dr. Eze Akirika kpọnkọ ọzọ ụwa ndụ adreesị ndị Enugu na adreesị ndị Oduma. Ọzọ ụwa ndụ gburugburu. Akwụ m n'eziokwu maka na okenye ka m bụ. Before mmadụ abụrụ okenye eziokwu ya adị ya. So ihe m na-abịakwa ikwu again maka na ahụrụ m ibe nwatakịrị a na-akpọ Mmirienweilo na-ekwu. Your wife went outside and sleep with another man is not something regarded as abomination in the culture. It's something that the spirit dislike and you dislike it. Bikonu si nyechanu nwatakịrị a ma isi ọ dịzikwa ya mma. N'Oduma be anyị n'ala Igbo, onye ọbụla njidere nwunye ebe ọ gbara n'ilo na-achụ ya achụ maka nsọ ka ọ bụ bụrụ alụ ka ọ bụ na nwaanyị gbara n'ilo. N'Oduma be anyị ọ bụ na nwunye gị gbara n'ilo o sie nri bie gị ị ga-anwụ. Ọ bụ na ị nwụrụ, ọ bụ na mmụọ gị siri ike ihe ada domata ka isi nwee ego izada na ị nwere accident ọ na ego gị da kpamkpam. Ọntrị nwaanyị ahụ agwa ekwu nya ịkpụ arụ ma ọ bụrụ ndị agba enu akpọ ya ịkpụ arụ. Ọ bụ na nwunye gị ihe nwatakịrị a na-ekwu m jikwa unu si isi ozuzu kwere nwatakịrị a ezu. Ọ bụ na nwunye gị gbaa n'ilo isi na o nwere ihe o mere. Ị mara na nwunye gị ahụ o kere gị eke o nwere ọgwụ o ji jide gị maka ọ bụ na nwunye gị gbaa n'ilo na o nwere ihe o mere. Ka ezi ihe na-anụ nwaanyị na ahụ ọnụ niile nụ nwaanyị na ọ abụ onye ọbụla ị nwere maburu. Ana m agwakwa unu ji nyocha nwatakịrị a na ọ na-abụ gbaragbara gafee ka ọ bụla ala. They check here the health statement of that guy. N'isi ọ dịzikwa ya mma maka onye na-akpa okenye iyi na-ekwu arụ n'ọnụ na-etinye n'iru akwụkwọ isi adụrụ akwa ya mmanụ. Bikonu na mmadụ sịrị na nwunye mmadụ gbaa n'ilo na ọ bụrụ alụ na ọ bụrụ alụ ka ọ bụ na spirit nwaanyị chọrọ ka ọ gbaa n'ilo mana spirit nwoke achọrọ ka ọ gbaa n'ilo. Mgbe na-ajụ ya ọnwụgo bifo wee mara ka spirit si eme ọsị na ọ bụrụ content creator. Is he not a content creator? In anywhere in the world, so funding na TV Taraba State. Because I'm going to have more wonder. I'm so Nigeria. I'm a Nigeria. So na Taraba State. Koya abo inwe oyinwoke bela goy. Maka na anụ ọtụtụ nwaanyị. Ọ sị gị mara nwunye nke dị gị ma gị kpọrọ. Bụ na ala Igbo bụ alụ ka ọ bụ. Mmere na nwaanyị gị na nwunye gị gbata akwụkwọ ispend any amount inwede ya na nwoke ọzọ ọ na-ana. Ihe m ji ekwukwe na ọ na-abụ onye ala na-agba egwu oke iku a na-akpọ nwanne ya. Enwezikwara mmadụ na Igbo arịa mụ since His Excellency the Royal Majesty Blessed Memory Nruru case nwụrụ. Enwezikwara Igbo arịa mụ nwezikwa igwe nwa ha nji etefe ule n'iru ona si na ọ na-akụzi nkụzi. Olee ụdị nkụzi ọ na-akụzi? Enwekwa ndị na-akụzi ndị ori o. Nwere ndị na-akụzi ndị na-eme ihe ọjọọ kidnapping. Nke ọ na-akụzi bụkwa ịdameji our youth. Mana Anambra sịrị na Anambra gọọmenti na achọrọ ihe na-emetọ na-emislead the youth. Onye a na-emislead the youth. I said it. So dokwanụ nwatakịrị a na-akpọ Mmirienweilo ọdụ ka ọ mara ụdị content ọ na-ekrete maka ọkwa content creator bụ ya mana ọ bad influence and bad content creator. Ọ na-ekrete bad content ya change create ezigbo content. Ọ gwara ka ọ dị m n'ọnụ maka na okenye maka na afọ ekwurekwu mere okenye mana ekwu anụ mere nwata ekwuchagwenu ndụ a na ọdụ.
wee na-asịkwa unu enwere ihe ị na-eme na-adị aga ọfụma mana ọ bụrụ ori ma ọ kidnapping ma ọ ajọ ihe igwago ọgwụ ebe ọbụla ijego chụọ aja ebe ọbụla ọ gaghị aga chaatị eze agwụ akịrịka akpọ nkụ akpọna m akpọ chaatị ama chaatị ana m agba afa bifo ịbịa be m ana m agba afa bifo nlụba ọrụ n'ụdị ọbụla ebe ọbụla ị nọ chaatị ama chaatị na ọ ya adịrị mụ na gị na mma wee na-asị na nọmba eji enwetakwa m bụ 08060076539 chaatị ama chaatị akpọna m akpọ ọ ya adịrị anyị mma na eke na orie na afọ na nkwụ